Amayo, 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 nyoma tochukwu. Ndị egwu mụ na dị mma unu meke n'unu. Egwu ndị Ogiliga wana nwa of Igbo land. Na vanwa ka anyị na-egwu maka vanu. Ụmụaka bala akụ na nwanụ. Onye dị ọkụ, onye dị ọkụ, onye dị ọkụ nwe nwanne. Onye dị ọkụ nwe nwanne. Onye dị ọkụ nwe nwanne. Onye dị ọkụ ego oyibo. Onye dị ọkụ nwe nwanne. Onye dị ọkụ oyibo abedinu. Onye dị ọkụ nwe nwanne. Onye dị ọkụ ọgbọgbụ ụgbọdụ. Onye dị ọkụ nwe nwanne. Ọkụ onye dị ọkụ ọkụ ego oyibo. Onye dị ọkụ nwe nwanne. Obodo egwu ndị nwere ego ewi ịnọdụ obodo ịchọba ndị nwere ego maka onye dị ọgọ nwe nwanne nwe ezi oyi dịkwa ọgọ inwe nwanne nwe ezi oyi ofe ma maka mma ego oyibo Igbo banyo bi na Holland yo Imane gova be to Ogiliga waluva na nwa Ewa Ogiliga waluva na nwa Igbo banyo bi na China wabi na America wabi na South wabi na Hong Kong wabi na Thailand Igbo banyo bi na Malaysia Imane gova be to Ogiliga waluva na nwa Esimu Holland yo bidi jemu neje Habas Holland kana batana ladin so Ezendi Igbo na Holland ngwana leke no Igwe CIC nwankuo Ogoto biero gidio ni idumma o Oro yi jiri ikuku ọma na Holland yo Ikuku ọma ndị Igbo si mụ kene yo Obi afụnanya mụ kene yo Aka na-eji ụmụ Igbo echichi na Holland yo Ọchago ụwa na onye ọma ekene Mmadụ ụka nchekwube ejebe Holland yo Ikuku ọma na-ebute ego obi na Holland yo Ikuku ọma onye ọma ekene yo Ugo chalacha ode chuchu nnemo Ugochukwu onye ọma ekene yo Sabam Ugochukwu Stanley obi na Holland ego yi ibe ego Ogiliga wali na nwa Ikuku ọma na-ebute ego na Holland Ikuku ọma unu ekene Eze Omogo onye ọma Ogiliga wali na nwa Youngest o fastest o Obuzo n'ụwọchakọ Ogiliga wali na nwa Ezigbo ebo na-amụ kwando na Ogiliga wali na nwa Ụmụeze aka ọkwọ iwu Ogiliga wali na nwa Akwenwe ebe na South onye Ogiliga wali na nwa Ụzọchukwu meyelu ndị bụ Ogiliga wali na nwa Iji mote mọgo nume Ogiliga wali na nwa Oyi si n'obi Chukwu anyị ekene Ikuku ọma na Holland Oya bale Chairman Managing Director Stycom General Services Nigeria Limited CEO Stycom Energy Drink Unu nwaka Ilugwu obodo chọba ndị nwere ego Ogiliga waluva na nwa Isolu ndị nwe obodo n'ibe ibe dị mma Ogiliga waluva na nwa Isolu ndị nwe obodo n'ibe ibe dị mma Ogiliga waluva na nwa
ego gịlịga maka aneli ale nwa nwule onye malechi maka no ife onye li n'ụwa ka ụbụ ananụ mgbodogwo n'aka ọkwa irobuki na jebili oyima ego ibe ego gịlịga general ọdịna nwe mapụ na njaligiga na-ekwunyelu Prince Christopher Emeka ego ibe ego gịlịga odogwu na Holland nume ọdịna nwe mapụ na jalini ọbatobie ọgịlịga kisi ekwuo n'ụwa kisi eme n'ụwa kisi ino n'obodo ichoba ndị nwelego Holland nọ n'isi mmiri odogwu nwelego bịa fụmanya agada gboyelu ụzọ n'isi ọgụ oji moto eme ọgọ onye abọ na abọ selesi akọmajidafọ oji efi eme ọgọ ọfọ igbo osisi enele anya ọdịda n'oge jaja na Holland bụ egumejebe Bangkok Thailand lusekwudo Infinity worldwide ogbefe ebola m ezinwu ego yibe ego gịlịga Infinity ndị Igbo na Bangkok Infinity ọwọ ego yibe inolo obodo ijoba ndị nwelego onwelu ndị eji nwere obodo isolu ndị nwe obodo ilibe ibe dị mma ụmụaka gbala na nwa ịma na ọkụ na-agba ọzala bụ onye nka Holland ka ọ na-ejebili ụba ya anyị ejebe Malaysia mmadụ erika ụmụaka gbala na nwa obodo bịa gilibe Chukwu Ebuka George ezoro Yankee George oyibo mana ego ya ibe ego gịlịga Chukwu Ebuka George ezoro aka ekpuchi ọnwa n'ọba ụzọ Chukwu meghe n'ọba mana ego ya ibe ego gịlịga ọsimụlọ dezi nne na ọnwụ melụ ncha ife nwunye mere ụwa dọka late Mrs. Felicia ezoro ezinne na banudo na nwa ya ilotere ilukwa obodo ichọba ndị nwelego ego ka mma n'ikolobia Collins Osuji nọ n'Amerika anọ na USA obi na Chicago Collins Osuji Elias Tuto worldwide mekene eze nkwụwa n'odogwu mekene yi eze nkwụwa nọ na Chicago USA ego yi ibe ego gịlịga nwa ibe ma odogwu ugili isi ala mba nọ ego yi ibe ego gịlịga ilukwu obodo ichọba ndị nwelego ọmayo onye ọma tochukwu ndị egwu mụ na dị mma unu meke n'unu Indian ka nnabata echekwube
mmadụ wejebe na New Delhi Akubiki na India na Odogwu Akubiki Anthony na New Delhi ezi nwakwu egbe ọnwụ n'isi vidio onye nweghị na nwere ife ọgịlịga walighị na nwa Akubiki enye ekene yo ọgịlịga walighị na nwa amapụta unike isi eje ọgịlịga walighị na nwa Anthony nwakwu egbe ọnwụ ọgịlịga walighị na nwa Akubiki ọgịlịga ọwụwa ọgịlịga walighị na nwa Akubiki na New Delhi ọgịlịga walighị na nwa onye nweghị na nwere ife ọgịlịga walighị na nwa obele nwa balakụ na nwa ọgịlịga walighị na nwa ego yikarịla m nso ọgịlịga walighị na India Prince Ebele Chukwu Ekeneme Adeduwano na Malaysia Obichiluzo nwonye umuchu omekene yo osisi enelanya odide bunye nnem mmiri ụgbọ na-ajụ waro nyego ugo ji chọkwuo ọbalugo n'ife ugo beze nọ maka anya fulu ugo nya aṅụlịa eju Adede na Malaysia Odogwu Ogbuefi Ebele Chukwu Nwekeneme onye nweghị na nwere ibe ọgịlịga wago oyi na nwa oyimo ilukwu obodo ịchọba ndị nwere ego osibu kenele ezi nne nwanyị ọma nne dị ọra mma nne mụlụ zụọ Mrs. Margaret Ekeneme Madam Stanless anyị ekene yo nwa ya isi mụ kene yo bichili ụzọ ilukwu obodo ịchọba ndị nwere ego ọgịlịga ọwụwa odogwu ije ma ọnụ na-enye n'ọbata rapụrụ Chukwu Okafọ ekene yo agbalị use ngene of Aba Kingdom Prince Boy of Malaysia ego yi bụ ego ọgịlịga oyima Prince Boy na Malaysia rapụrụ Chukwu Okafọ ekene yo ego yi bụ ego ọgịlịga oyima ha gbalụsịa anyị ekele yo ịnọdụ obodo chọba ndị nwere ego ọsịmụ kene ezigbo nwunye nwanyị Lolo Chinwendu Gurelia Lady Glo anyị ekele yo Adaokusu niile ọgịlịga ọwụwa Prince Boy osimu ekele yo osimu kene ezigbo nne ya nne m ụlọ ọmụmụ onye Mrs. Ujunwa Abam ekele yo ndalakụ nne nwere ozugbo Prince Boy osimu ekele yo ọmayo nyọmado Chukwu ndị egwu mụ na dị mma unu mekene unu Prince Nnamdi Ike dị mma ọ bụrụ isi zuru ọrụ ọnụ bịakene obi dịka aka na anị agụji Odogwu ego yi bụ ego ọgịlịga oyima agụji egbe na Malaysia ọ bụrụ isi zuru ọrụ ọnụ omere ọra onye omekele o were izuka ala nke isi ya na Anambra Local Government agụji egbe onumekele ego ibe ego ọfụrụ oligo nuka ego na Malaysia Odogwu bịakene ngịga na-ekwunyelu nwenye okije ejela ogidi Odogwu ọgaranya balakụ na nwa bekene obi ọra mmadụ bụ ugwu Odogwu Malaysia gị na-ejebili oyima ego yi bụ ego ọgịlịga oyima oli ego na ụkọ ego onye ego elibe agụ ọkpata ozu ụmụ okija osimu kele nwanne ọbịa bụla ego nwanne ekwe
bata na Malaysia oli ego nu ego nu ilu na obodo ijoba ndị nwelego onye dị ọgụ nwe nwanne nwe ezi oyi ego ka mma n'ikolobịa oyimu akala aka na China onye nwe iro nwerigo ilu na obodo ijoba ndị nwelego abadi iwu chukwu obi na Holland onye onicha do ndị ogiliga ụmụaka bala abada nwere ụdị ọ na-ekwesị ekwesị onye dị ọgụ ego oyibo onye lụ obodo echọba ndị nwelego ọnwa enyi adị ahụ oyo